ọka mume ekene m ụbọchị taa malụ onye ọbụla mma. Achọrọ m ka vidiyo nwa jetebe aka, so m ga-aga straight to the point. Ihe m na-ekwu ya abụrụ ya ọzọ na onye na-eme n'Awka. Onwekwa onye bie na-agba ọkụ ọ na-achụ oke. Onye chịkwa na ihe na-eme n'Awka gbasara ya maka na ọ bụ duru ọ maka na o nwere nwanne ya nọ na kọt. Obele oge ọ ya elutekwa onye ọbụla. Obele oge ọ ya esi n'ibe kọt fụọ na-emezi n'ebe kọt. Mgbe a na-eme ensas ọkwa ka bọshit ka apa n'aka bika abụọ ka apa n'aka na-agagharị. Obele oge bido pawa akpa rice, pawa oche, pawa siti toilet. Obele oge ọ ya elute ma ndị eze akwa ndị bụ eze ụzụ ma ndị bụ eze mkpume ma eze igwe ma ndị PG ma eze ụmụ okolobịa ma iwe. Obele oge ọ ya elute onye ọbụla ma ọ bụ na agbara mbọ ba mee ihe na-eme n'Awka, dezie ebe na-eme n'Awka ba. Ma ọ bụ na agbara mbọ imesi mazdo na ya nọkwa Awka na ụnọ ọtọ ebe ọbụla anyị nọ ọ na-emetụta anyị. Ịnọla obodo oyibo ama njakịrị amaghị njakịrị be nna ya iwela na-emeghị. Ịfụọ ije amaghị njakịrị bụ na iwela na-emeghị. Desemba na be elu anọ na forum, anọ na mitin, onye ọbụla na-aplan ka anyị esije gbakabebe, ka anyị esije mee nke, ka anyị esije mee nke. Onye Awka nọla ebe ọ nọ na-eme ala bụ otu ọgịnị ọsọ na-achụ ebe nna ya, ma unu niile nọ n'ụlọ nwere onye edozi nwe. Ọdụọkwanụ mma onye ọzọ nna alụjela aka, ndị nna alụjela aka ọwa onye ụzọ akpụ ndụ dị mkpa ka ịbụ Naijiria amagologo, fọsụ amagologo, obodo amagologo, be gị na-agba ọkụ. Ụzọ akpụ ndụ be nna gị na-agba ọkụ na tabịa ma ire ịmarịrị ihe eme pama onye ọbụla ịnụtala abịa ekene ọnwụ emelie bụ unu na-agba ọkụ. Ọ bụrụ ịnata abịa kpụrụ ụmụnna si na ba na-azọsa na ma na ba na-eme nke mba olugo. I'm not supposed to be calling anybody's name, but as it stands now, my brother mkpọ gha afa he deserve ya. Emeka Nnebife ọkwa na onye amị ka ịbụ. I believe unu na-adị ewe no nonsense. Na if the family unu bụ family of army self to start with. Use onye mee something. Use onye mee something. And ekwuwezi maka ndị zọchagolo ibe ọzọ n'Awka. Olu politics ncha amafta emebe gị nna mgbanwe kpọwa gị nna olukwe n'ibe nna chebia zọgụ ndụ onwere onye ya abụ ma ncha gbanachala Abuja. A na-ekwuzi nke na-represent anyị ka kede ma abịa akwa yoshizi na-abịa mkpọnana olu ebe unu ya ekwu okwu mụ na ekwuru okwu. Achọghị m ịkpọ ndụ nke zachagolo azụ Emeka mmụọlụ okwu bụ ichelebe ọdụ unu mma mana obele oge obele oge ọ ya azụkwa eto aka ọ na akọrọtịrị ebe a ọ ya elute onye ọbụla. Ọ ya azụdaba ime kọt ọ ya elute onye ọbụla. Bebi agụji egbe eze omeọgọ ị na-eme mma TB Joshua. Bebi ihe ekwekene m chenji ke n'aka ọlụ for now, chenji ke n'aka ọlụ ka ụgbọ na-adịkwana ka eme ekue gha aba n'ibe na-eme m ọ dịka ọ na onye na-ekue gha aba ọ dachala ya. Bebi ị na-ekwe na ụmụazị ego ekwuke n'eziokwu. Ị nara enyebe ego n'Awka wee je gbuwe mmadụ ma ọka wee je mee na mana ị na-achọlụ ego dị utoro nwere iwe a na-alụ. Bebi ba jee chọọ iwe ya alụ kwụsị ya. Asịrakwa nga emene mma iwe onye emele mma meele mma mana meele mmadụ mma wetere izi because ibe na-emebe a onwekwa iwu na correct unu niile n'Awka onwekwa iwu na alụ onwekwa iwu na-eme ọntịla egbulide gbute onye kwesịrị igbu mgbaghaba mmadụ afụta wee sị na ka emezie ka edezie Awka. Ọkwa mgbe emede wee metụ onye nke emetụ ka echeta na ya atụ alụsị a na-emegheli kịta na onwekwa ibe dobe onwekwa onye ji ime onye jechezie ije bata ịnata be nne ya na-achụ ya ọsọ. Onye Awka nọla ebe ọ nọ na-eme ala bụ otu tụfịa ọdụ unu mma ọdụ ọkwa Chukwu mma adụrọkwa m shọ na ọdụ onye ọbụla mma na ntị. Ụmụ agbọghọbịa anyị niile n'Awka ba anaghị ekwe ka egbuo ịbata WhatsApp status ojugo, ịbata Facebook ojugo, I can't believe you are dead, ewuo ọnwụọ. Mana unu maale ndị na-egbu unu maale ndị na-egbu chere banchabụ oyi unu nwoke banchabụ nwanne unu. Nne na nna na-apa ibe agagharị asị na-egbugo onye ọzọ ọkwa nwa gị ka ọrụ. Kedu ibe unu mego? Ọ bụrụ ndị agha kpee polisi kpee naba polisi asịrakwa m onye mene kọt jisi na ike mana uche onye ọbụla dokwe ya
ihe na-akpọ ihe bụ ka ogbe na-adịna ka onwe ọ na onwere onye ọbụla nwere ili egwu ezi ọnụ jụọ onwe kedu ibe imego onwekwa ibe anyị mere ga-aka chiri anyị ike mana amakwa mmadụ na ịkpọgo anyị kpọla idufu n'ọka si achide ya fọ na ya abalị uru kedu ibe imego mmadụ onye ga-ihe epụgo ọgbọkwa ịchọrọ mmadụ ego kwa wiiki nye 10,000 kwa wiiki nye 5,000 ị na-egbu ka ị na-azị azọ o nwere onye chọọ ka onye ọzọ ka ibie zukoke na ụmụazị ezigafụọ nesin unu kpolugoro je kpogbue n'ọbịa o nwere onye ọka ya adịpara adịba weta 2 million si na ọchị ịga na n'ọka no ọ 50 million 80 million jee mba n'ọzọ ka ibe ebe eji 400,000 agbanụ 300,000 na-alụfụ ụlọ mba ọma mmenwuzi n'ọka ejiri ego nke anyị na-eleche obele oge ọ yechi n'ibe kọtụ fụọ ana olu mgbanwụ ọ ya adịkwa ka ije paletiv chọọ onye ọbụla dị ya ọka ekene m unu